none. Obatala na n'udu mmiri. Kawoka. N'udu mmiri gị gwa tawara. Unu mana eke ka ọzọ ga-abịanụ. Ka a ga-eme ọfala igwe. Anyị ji egosikwe n'ụmụ mkpụmkpụ obodo ndị ntakịrị a achị na ndị ka ọzọ ahụ. N'eze anyị kagara akaga. Bam. Eze na kilenu. Ọ bụ na emecha ọfala docha na-esi eme ya. N'eke ya. A ga-agba mbọ ọdịnala. Onye lụrụ mmadụ na mgbe onye meriri na mgbe ahụ awụrụla akwa mkpụrụ nke obodo anyị na ọtụtụ ebe onye ahụ ga-alụ Adaeze. Ada nke m Nne m ọma. bekee Nne m. aga m ewere gị doba gị n'ime ụlọ gbachigide gị ụzọ mewe ebe ahụ na-ewebatara gị mkpụrụ osisi ma na-ewebatara gị agaghị na-eri ka ahụ gị na-etutughachi nke ọ ga-awụ ụbọchị ahụ ịpụta ewere amụma mmiri. Ọ bụ mụnwa ka a na-akpọ Amadi. Ọya nwa m. Ama aga kpọtara gị Adaeze. Enwere mkpa ya wụọ nwunye nwa gị. Nna ya hụrụ m ya n'anya. Achọkwara m iso wee gbaa mgba maka ịnụ ya. Echi bụ eke eze. Eke ji akpọ mgbe eke ike. Ka ọ ga-akpọtụkwanụ. Ọkanụ mere. Pokiri. Hey! Igwe ziga aka ọma.